Igbo bụ Igbo ndị ọma ekelekwa m unu. Ihe ọma mere onye mekwara ibe ya. Oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV abịara gị taa bụ Mọnde abalị 22 n'ọnwa Asaa afọ 2024 ma bụrụkwa ihe Orie n'ala Igbo. Na mmalite ndị a bụ isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Otu onye inspektọ ndị nkịtị mmadụ 3 nakwa ndị ọkpa egbe mmadụ 2 anwụọla n'otu mwakpo nke ndị ekperima wakporo ndị uwe ojii n'Aba. Ụlọ akwụkwọ ọmụmụ ihe ọrụ ubi ga-amalite agụmakwụkwọ na steeti Abia n'ọnwa Septemba afọ a. Onye isi ala Tinubu ekwuola n'otu ECOWAS ga-anọgide na-eso mba Burkina Faso, Mali nakwa Niger na-enwe mkparịta ụka maka udo. Akụkọ ndị a na ndị ọzọ ka m ga-ewetara gị n'egbughị oge. Ọkọ akụkọ bụ m Ezinne Mmadụ. Chezie ntị gị ka ị gere ha n'uju. Opekata mpe mmadụ 6 atụfuola ndụ ha n'ike n'Aba bụkwa n'ite azụmahịa nke steeti Abia ka ndị ọkpa egbe a na-amatabeghị ndị ha bụ wakporo ndị uwe ojii nọ n'ọrụ nchekwa mgbagharị n'ogbe. Ozi ndị a na-amatabeghị ma ọ bụ eziokwu sitere n'aka ndị hụrụ ka ya bụ njinji siri wee were ọnọdụ n'okporo ụzọ Ngwa Road n'akụkụ ụlọ okpukpe ndị Alakụba dị n'Aba kwuru na egburu ndị uwe ojii mmadụ 2 mana ozi si n'aka ụlọ ọrụ ndị uwe ojii nke steeti Abia na-ekwu na nke ahụ abụghị ka o siri wee mee. Dịka onye na-ahụ maka mmekọrịta ndị uwe ojii na ọhaneze na steeti Abia bụ ASP Maureen Chinaka siri kwuo, otu onye uwe ojii aha ya bụ Inspector Shehu Oyigbo bụ onye ndị ọkpa egbe gburu n'oge awakporo mwakpo ahụ. Chinaka gakwara n'ihu kwuo na ndị nkịtị mmadụ 3 ka chi jigidere ndị aha ha bụ Chika Godlivet nwoke, onye na-atụrụ chi Jona, onye bụkwa nwoke dị afọ 32 bụ onye Item, nakwa Eniobongos First Clement bụ nwata nwaanyị dị afọ 18 onye steeti Akwa Ibom bụ ndị mgbọ egbe ndị ogbu mmadụ ndị a tụtara ma gbuo. Onye nkwuchite ọnụ nke ụlọ ọrụ ndị uwe ojii kwupụtara na agbagbukwara ndị ekperima mmadụ 2 n'ime ha, ebe ndị ọzọ bụkwa ndị nke bụ mgbọ egbe wee laa n'oge ha na ndị ọrụ nchekwa kwarịtara mgbọ. Onye isi ala Bola Tinubu ekwuola n'otu ECOWAS ga-anọgide na-eso mba Burkina Faso, Mali nakwa Niger na-akparịta ụka iji hụ na udo ga-adị, ebe a ga-ahazi nnukwu ọgbakọ nke otu ahụ n'ọdịnihu. Onye isi oche nke ndị isi mba nọ n'otu ECOWAS mere ka mara nke a na Accra, isi obodo mba Ghana, mgbe ọ na-agwa ndị isi mba Afrịka ibe ya okwu n'otu ihe si wee kwụrụ n'ime otu ECOWAS, na-arụtụ aka n'ọganihu ndị a na-enwela ka ọ dị ugbu a nakwa ihe ịma aka ndị na-eche otu ahụ ihu. Na nkwupụta ihe ịga nke ọma nke otu ECOWAS nwerela n'ime otu afọ gara aga n'ọgbakọ etiti afọ nke agba ya nke 6, onye isi ala Tinubu kwuru na otu ECOWAS ehiwela otu ọtawa ike ndị agha dị njikere ugbu a ịlụso iyi ọha egwu ma nọgide na-achọ ụzọ ndị ọzọ maka iji ego na-akwalite usoro a. Onye isi ala Bola Tinubu na-agba ndị isi nchekwa niile ume ka ha rụkọ ọrụ ọnụ na otu ebumnobi n'ọgụ a na-alụso enweghị nchekwa gburugburu ala anyị. Onye isi ala nyere ndụmọdụ a n'ọgbakọ ya na ndị isi nchekwa nwere n'ebe obibi onye isi ala hiri odo na Abuja. Mgbe ọ na-agwa ndị ntaakụkọ okwu ka nnọkọ ahụ pịachiri, onye Inspector General ndị uwe ojii Kayode Egbotokon, onye kwupụtara nke a, gara n'ihu kọwaa na mpụ na omekome ebelatatụla n'ala anyị na nso nso a.
onye Chief of Defence Staff bụ General Christopher Musa n'okwu nke ya mgbe ọ gwakwara ndị ntaakụkọ okwu ka nnọkọ ahụ bịara na njedebe nke ha na onye isi ala nyere mmasị obi ike na ndị agha ala anyị ga-anọgide n'ọrụ ha iji hụ na ebumnobi nke na-emepụta nde barel mmanụ abụọ kwa ụbọchị bịara na mmezu dịka ọ bụ ihe a na-atụ anya ka a na-emepụta na mmanụ sitere na mpaghara Niger Delta. Onye ndụmọdụ onye isi ala n'ihe metụtara ozi na atụmatụ ya Bayo Onanuga na-ebu ndị nkwado Peter Obi onye ji aha otu pati Labour zọkwa onye isi ala na ntụliaka ezumezu afọ gara aga ịkpa nkata ịchụtụ onye isi ala Bola Tinubu n'oche ọchịchị ya na-eji njegharị iwe na-amaghị ndị mmadụ ihu. Maazị Onanuga boro ebubo a n'ozi nke o zibara n'akara S ya dịka o siri kwuo na ndị nhazi nke njegharị ahụ bụkwa otu ndị ahụ malitere njegharị nke EndSARS nke mebisiri ọtụtụ ihe n'ala Naịjirịa n'ọnwa Ọktoba afọ 2020 nke otu IPOB weghara n'oge ahụ. Ọ gara n'ihu na-ebu ebubo na ka afọ abụọ gachara emechara njegharị nke EndSARS ndị otu IPOB nakwa ndị ọkpọrọ ndị obodo a na-amaghị ihe na-ekweta ihe niile a gwara ha bụ ndị nke gbabara otu pati Labour n'afọ 2022 n'ịkwado Peter Obi. Ozi anyị chịkọtara n'ụlọ ọrụ anyị Enyimba TV na-egosipụta na onweghị ihe akaebe ọbụla Onanuga ji n'aka nke na-akwado ebubo ya. Ka ọ dị, otu pati Labour ekwuola n'aka ya ma ọ bụ aka onye ji aha otu pati ahụ zọkwa onye isi ala na ntụliaka afọ gara aga Peter Obi adịghị na njegharị a na-eme atụmatụ ịbagide gburugburu ala anyị megide ọchịchị Tinubu nke a kpọkwasịrị isiokwu bụ kwụsị ọchịchị ọjọọ Tinubu ga-ariturịrị. Otu pati ahụ n'ozi nke nnukwu onye odeakwụkwọ ha Obiora Ifo benyere aka na ya kwuru na onweghị eziokwu ọbụla dị n'ebubo Onanuga na-ebo, na-akọwa ebubo ahụ dịka ihe ọmụ anya na-arọ nrọ ya. Otu pati ahụ nke na-agba ọchịchị ụkwụ ugbu a kwuru na n'agbanyeghị na onweghị njegharị ọbụla nke ndị nkwado ya na-eme atụmatụ ịbagide gburugburu ala anyị mana ime njegharị ka bụkwa ugwu ruru nwafọ obodo ọbụla ime. Ụlọ ọrụ nke na-ahụ maka nchekwa nyocha mmanụ patrol n'etiti nakwa n'ala ala nke ala anyị akpọrọ NMDPRA ekwuola na oge ịdị mma nke akụrụngwa mmanụ patrol si n'ebe nshipụta mmanụ Dangote, Aradel, Watersmith nakwa ụmụ obere ebe nshipụta mmanụ ndị ọzọ erughị ogo nke ndị esi na mba ofesi na-atụbata ma ewere ya tụnyere ndị nke mba ofesi. Onye isi oche nke ụlọ ọrụ NMDPRA Farouk Ahmed kwupụtara nke a n'otu ajụjụ ọnụ ndị ntaakụkọ gbara ya n'oge na-adịbeghị anya. Onye isi oche ahụ kwukwara na ọ bụghị eziokwu na ụfọdụ ndị nọ na ngalaba mmanụ na nke gas na-agbalị ịkpa nkata ka ebe nshipụta mmanụ nke Dangote bụrụ nke ihe a ga-akpa eze ya na ihe omume ya. Dịka o siri kwuo, ebe nshipụta mmanụ ahụ nke na-eshi 100,000 barel 6 na 50,000 kwa ụbọchị enwetabeghị akwụkwọ ikikere ịrụ ọrụ, ebe ọ kọwara na ụlọ ọrụ ahụ ka nọ n'oge nnwale nke ihe o rurula ugbu a bụ naanị 45%. Ka ọ dị, onye isi oche nke ụlọ ọrụ Dangote Industries Limited DIL Aliko Dangote na-akagbu ebubo niile nke ụlọ ọrụ nshipụta nyocha mmanụ patrol n'etiti nakwa n'ala ala NMDPRA na-ekwu na mmanụ dizel ụlọ ọrụ nshipụta mmanụ ya ji 80% ka ndị nke a na-ebubata n'ala anyị bụ Naịjirịa mma. Aka ji akụ a n'ala Afrịka mere ka mara nke a mgbe ọ na-akpọgharị ndị ụlọ nzukọ nnọchiteanya gburugburu ogige ụlọ ọrụ ya ebe ọ nọrọ n'ezoghị ọnụ na-ama ụlọ ọrụ nchekwa nyocha ahụ aka ka ha tụọ akụrụngwa mmanụ ndị eshiri n'ụlọ ọrụ ya nakwa nke ndị nke atụbatara n'ala Naịjirịa n'ihe ọtụtụ ma hụ ihe ọ ga-enye. Ọ gara n'ihu kwupụta na ya kwuru
na ya kwụrụ gọọmenti steeti Lagos otu narị nde naira maka ịzụta ala ebe ọ rụrụ ụlọ ọrụ nshipụta mmanụ ya, na-agbagha echiche enwere bụ na enyere ya ala ahụ n'efu iji kwado ọrụ ya. N'akụkọ yiri ibe ya, ụlọ ọrụ etiti site n'aka ụlọ ọrụ nchekwa nyocha mmanụ patrol n'etiti nakwa ala na-atụ anya ihe ndekọ ọhụrụ nke ogo sọlfọ dị na mmanụ dizel nke ụlọ ọrụ nshipụta Dangote shipụtara. Ụlọ ọrụ NMDPRA site n'aka onye nkwuchite ọnụ ha bụ George Ene-Eta na otu ajụjụ ọnụ agbara ya kọwara na ụlọ ọrụ ahụ arụọla ọrụ ya, ọ gaghịkwa eso onye ọbụla amalite ịgba egbe ọnụ n'ikuku gbasara nchepụta ha mere nakwa nchọpụta nke onye isi oche ha bụkwana nke ha kwupụtara na mmanụ dizel ụlọ ọrụ Dangote shiri nwere sọlfọ karịa ndị nke si na mba ofesi bubata. Dịka Ene-Eta siri kwuo, ụlọ ọrụ nchekwa ahụ nwere ihe ruru ndị injinia dị 15 n'ọnụọgụgụ nakwa ndị ọkachamara ndị nọ ugbu a n'ụlọ ọrụ Dangote, ndị ihe ndekọ nchịkọta nakwa nchọcha ha bụkwanụ nke gbasara ogo sọlfọ nọ na ya bụ mmanụ dizel ga-apụta taa bụ Mọnde. Nnukwu ụlọ ọrụ na-ahụ maka mmepe ala nakwa ọrụ ugbo NALDA n'aha mkpirisi na-akpọ oku ka anọgide na-akwalite ma kwagide atụmatụ ndị enwere n'ọrụ ugbo maka uto na ngalaba ọrụ ubi iji hụ na echekwara ihe oriri n'ala anyị. Nnukwu odeakwụkwọ nke ụlọ ọrụ NALDA Prince Paul Ikonne kwupụtara nke a mgbe ọ na-agụpụtagasị ihe ịga nke ọma nke ụlọ ọrụ ahụ nwerela n'ime afọ 4 gara aga na mkparịta ụka ya na ndị ntaakụkọ nwere na Abuja. N'okwu ya na hiwe nke ogige nkwalite ọrụ ubi NALDA na steeti Osun, Nasarawa, Katsina nakwa Cross River, Ikonne kwuru na ogige ndị ahụ ka ehiwere iji zụlite ndị ntorobịa n'ihe omume ọrụ ubi, nke ọ gakwara n'ihu mee ka amata na ụlọ ọrụ NALDA hiwere ogige ịkpa ewu na steeti Kebbi nakwa Yobe, nke nyerela ndị ritere uru n'ogige ahụ aka ịmalite kpawa ewu maka ibuba ya n'ahịa n'ala anyị. Otu onye ji ọkwa SAN n'ala anyị Afamosi Igwe aghọọla onye ahọpụtara ịbụ onye isi oche nke otu jikọrọ ndị ọkaiwu Nigeria NBA n'aha mkpirisi na ntuliaka otu ahụ nke afọ 2024 emere n'ikuku ịntanetị. Ọ ga-anọchi onye isi oche na-apụ apụ bụ Yakubu Michael onye SAN. Maazị Osigwe, nnukwu odeakwụkwọ nke otu ahụ n'afọ 2014 nakwa n'afọ 2016 nwetara vootu dị 20,435 karịrị ọkara vootu niile atọrọ maka ọkwa onye isi oche, meriri mmadụ abụọ ndị ọzọ ya na ha soro zọọ ya bụ ọkwa. Maazị Osigwe, onye malitere ọrụ ọkaiwu ya afọ 25 gara aga mgbe ọ ghọrọ onye ọkaiwu n'afọ 1999, adịla njikere ugbu a iburu oche dịka onye isi oche otu NBA nke 32 ya mgbe onye isi oche na-apụ apụ bụ Yakubu Michael nọchara afọ abụọ ya nke ga-akụrụ ọnụ n'ọnwa Ọgọst. Dịka aka na-enwe nzaghachi nyere ọgbaghara dapụtara n'ọdụ ụgbọelu Benin nke dugara n'ọnwụ otu onye inspektọ ndị uwe ojii, gọọmenti steeti Edo n'osote gọvanọ steeti eweghachi na steeti ahụ ji ibe ha na nkọlọ gbasara onye kpara nkata nke ọgbaghara ahụ. Gọọmenti steeti ahụ n'akwụkwọ mkpesa o degara onye inspektọ jeneral ndị uwe ojii na-ebo Philip Shaibu ebubo nke ibonye ya na ụfọdụ ndị akatakpo otu pati APC kpara nkata ọgbaghara ahụ. Akwụkwọ mkpesa gọọmenti steeti Edo nke onye ọkaiwu ukwu steeti ahụ ọkammụta Faith Osadolo benyere aka na ya n'aha onye atọni jeneral nakwa kọmishọna ikpe ziri ezi nke steeti ahụ gbara onye inspektọ jeneral ndị uwe ojii ume ka ọ kpọọ Shaibu nakwa ndị nkwado ya oku na nnyocha onye mata otu ihe siri gaa. Na nzaghachi nyere nke a, Shaibu, onye kwuru okwu n'ụka ịtụ mmamma pụrụ iche, boro ndị ọrụ nchekwa steeti Edo
akpọrọ ESSN nakwa ndị ọrụ afọ ofufo ọhaneze nke steeti ahụ ebubo ịbụ ndị gbara izu ọjọọ a ma wakpo ya n'ọdụ ụgbọelu dị na steeti ahụ nke kpatara ọnwụ onye uwe ojii nakwa ịgbata ọtụtụ ndị egbe. Ka ọ dị, ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Edo aṅụọla iyi ịkpọpụta onye ọbụla ha kpọrọ oku ịbịa zara ọnụ ya gbasara ogbugbu nke onye uwe ojii n'obodo Benin izu gara aga dịka onye a na-achọ achọ ma ọ bụrụ na onye ahụ ajụ ịbịa za oku a. Onye kọmishọna ndị uwe ojii na steeti Edo Fonsho Adeboye ekwuola na ezigarala ndị niile akpọrọ oku maka ajụjụ ọnụ akwụkwọ ikpo oku mana onwebeghị onye nke ọbụla n'ime ha bịara zara ọnụ ya. N'okwu ya nyere ndị ntaakụkọ n'obodo Benin na ọganihu enwere na nnyocha, ọ kọwara na ndị uwe ojii ga-akpọpụta onye ọbụla jụrụ ịbịa zara ọnụ ya n'oku nke ha kpọrọ ha dịka onye a na-achọ achọ. Gọvanọ steeti Enugu bụ Peter Mbah na-ebu ọchụnta nwere onwe bi na mba Finland Simon Ekpa ebubo igbusisi nakwa iyi ndị bi na mpaghara South East egwu. Onye gọvanọ a, onye nabatara ndị otu kọmitii ụlọ nzukọ nnọchiteanya na nnukwu na ihe metụtara nchekwa nakwa n'ozi na steeti Enugu boro Simon na-achụnta nwere onwe ala Biafra ebubo ịbụ onye aghụghọ, onye ji ahụhụ nke ndị Igbo na-atụ ugbu a na-eriju afọ ma na-ama abụba. Dịka gọvanọ siri kwuo, ọchịchị ya akwụsịla iwu onye apụla ezi bụkwana nke na-emegide iwu na steeti ahụ ma nọgide na-ahụ na echebere ndụ na ngwongwo ụmụafọ steeti ahụ tinyekwara ndị bi dịka ọbịa na ya. Ọ kpọkuru ndị ntorobịa niile na mpaghara South East ka ha ghara ikwe ka ụghọrọ niile nke ịkpa jide ha, ebe ọ ṅụrụ iyi na egwu niile nke ndị iwe ji na-eyi agaghị emenye ya ụjọ n'ime ihe ndị nke ya chọrọ ime. Ụlọ ọrụ kọmishọn na-ahụ maka ntuliaka na steeti Ebonyi EBSEC amapụla ọkwa n'otu pati All Progressive Congress APC zakọchara oche niile na ntuliaka ọchịchị kansụl emere na steeti ahụ na Satọde a gara aga. Onye isi oche nke ụlọ ọrụ kọmishọn ahụ bụ Maazị Jose Eze, onye mapụrụ ọkwa okwe ntuliaka na Abakaliki, kwuru n'otu pati APC nwetara mmeri nke onye isi oche ọchịchị kansụl dị 13 nke nwechara na steeti ahụ nakwa oche ndị nke kanselọ na wọdụ dị 171 niile. Eze kwuru na ọ bụ otu pati All Progressive Congress bụkwanụ APC nakwa otu pati APGA All Progressive Grand Alliance nakwa otu Labour Party atọ bụ ha sonyere na ya bụ ntuliaka ọchịchị kansụl. Ọchịchị etiti ekwuola na ụlọ ọrụ ọmụmụ ihe maka ọrụ ubi nke nnukwu ụlọ ọrụ mmepe ala nakwa ọrụ ugbo NALDA ga-amalite ọrụ n'ọnwa Septemba afọ a. Nnukwu odeakwụkwọ ụlọ ọrụ NALDA Prince Paul Ikonne, onye kwupụtara nke a nyere ndị ntaakụkọ na Abuja, kọwara na hiwe nke ụlọ akwụkwọ ihe ọmụmụ a bụ iji kwado uto nakwa mmepe nke azụmahịa ọrụ ubi n'ala anyị site n'ịkpụgharị usoro ọrụ ubi n'ụzọ ọlọrọ ọhụrụ nke ga-adọta mmasị ndị ntorobịa n'akụkụ a. A ga-ehiwe ụlọ akwụkwọ ahụ na mpaghara zon 6 nke ala Naịjirịa. Ụlọ akwụkwọ nke mbụ ya ga-amalite agụmakwụkwọ na Aba steeti Abịa n'ime ọnwa abụọ na-abịa n'ihu ugbu a. N'ụlọ akwụkwọ ahụ ehiwelara na steeti Abịa, Ikonne kwuru na ahazichala ogige ahụ otu dị mma na ihe metụtara akụrụngwa niile dị mkpa maka ọmụmụ ihe n'ụlọ akwụkwọ ọrụ ubi nke abụ ịgba. N'ịga n'ihu n'okwu ya, ụlọ akwụkwọ ahụ nke dị n'ala Aba nwere nhazi nakwa ogige nke ama egwuregwu sara obosara maka ụmụ akwụkwọ niile ga-anọ n'ụlọ akwụkwọ ahụ, ebe nwere ngalaba nhazi ihe abụọ. Enwekwara ọba akwụkwọ nakwa ngalaba nchọcha ihe, ogige nlekọta ahụike, tinyekwara ihe ndị ọzọ. Ọchịchị etiti na-akpọ oku ka e nwee mgbakọ aka n'ọrụ n'etiti ya na steeti dị iche iche n'ilebara
n'ilebara akụrụngwa nke okporo ụzọ nakwa ihe ịma aka ya niile anya n'ala anyị. Onye minista na-ahụ maka ọrụ Dave Umahi kwupụtara nke a mgbe ọ na-aga njegharị maka nyocha nleta n'okporo ụzọ ndị ọchịchị etiti nwe nke dịka okporo ụzọ awara awara sitere Enugu gawa Port Harcourt n'akụkụ ya nke dị n'Aba. Aka na-achị steeti Abia bụ Dọkịta Alex Oti sonyere onye minista na njem nyocha ahụ. Atụmatụ okporo ụzọ ndị ọchịchị etiti ji n'aka nke onye minista nyochara gụnyere nke sitere Enugu gawa Ọkpanta na steeti Enugu, nke sikwa Enugu gawa Port Harcourt, aka abụọ nke biya nke abụọ nke Ụmụahịa Tawa bụkwa n'okporo ụzọ ụgbọ oloko nakwa ngafe ya nke dị na steeti Abia. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV abịara gị steeti Abia ka akụkọ ndị a ị na-ege si na-abịa. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri. Naanị nọsi ike maka na ana m abịa. Ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere na mba ofesi, onye isi ala mba Amerịka bụ Joe Biden arịtuola n'ọsọ a na-agba maka ọkwa onye isi ala ma kwado n'osote ya bụ Kamala Harris ga-abụ onye ga-eji aha otu pati Democrat zọọ ọkwa ahụ dịka ọ na-ahọpụta ya na nzọụkwụ nke tụrụ ndị mmadụ n'anya n'ọsọ ọkwa onye isi ala nke mba Amerịka afọ 2024. Biden gbara afọ 81 rituru ka ọtụtụ izu gachara nke nrụgide ezukwasịrị ya n'ahụ n'ike nke sochiri mmetụta nke mpụtara arụmụka ọkwa onye isi ala nke ọ kụrụ afọ n'ala na ya bụkwanụ nke kpatarala ihe mgbu nyere otu pati ya n'ọgụ ntụliaka ahụ a na-alụ maka ọkwa onye isi ala megide Donald Trump. Biden ekwuola na ọ ga-agwa ndị obodo Amerịka okwu n'ime izu a gbasara mkpebi ya n'ụzọ ọ ga-edo ewu na ọkụkọ anya. Otu pati Democratic Party nọzi ugbu a n'ọnọdụ amaghị nke a na-eme nakwa mkpa ọ dị ugbu a inweta onye ga-eji aha otu pati ahụ zọọkwa onye isi ala n'ọnwa Nọvemba, ebe osote onye isi ala Kamala Harris nọzi n'isi ugbu a n'ọsọ ahụ nke a na-agba. N'akụkọ akụnụba, ọchịchị etiti ga-emefu ihe ruru ijeri naira 36 iji gbanwee ụgbọala ndị ji mmanụ patrolu dị 30,000 ka ha werezie mmanụ gas CNG dị mfe rụwa ọrụ n'ime abalị 90 dị n'ihu ugbu a. Onye director nke atụmatụ a ma bụrụkwa onye isi oche nke atụmatụ mmanụ gas CNG nke onye isi ala kwupụtara nke a n'oge nkụzi ihe n'ọdụ ụgbọala emere maka atụmatụ nke mgbanwe mmanụ gas CNG. Gọọmenti ekwuola na ya azụtala akpati mgbanwe ruturu 30,000 nke a ga-ekesa n'efu gburugburu ala anyị n'oge a na-ekwu okwu ya ugbu a. Akpati a nakwa ego ọ ga-efu maka mgbanwe otu ụgbọala iji wee mmanụ gas CNG mewe ihe bụ 1 nde naira nakwa ụmụ abụọ nke agbakọtacha ha niile ya pụtazie ijeri naira 36 n'ime ọnwa 3. Nzọụkwụ ahụ bụ iji hụ na nnabata nke iji mmanụ gas CNG dị mfe dochie iji mmanụ patrol eme ihe na njem ga-aga nke ọma. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, dịka ọ fọdụrụ naanị abalị abụọ ya hịọwa n'egwuregwu Olympics nke Paris 2024, ndị egwuregwu bọọlụ na-amasị na-atụsi anya ike ịma aka egwuregwu bọọlụ ụmụ nwanyị nke ahụtarala ụfọdụ nkwenkwe ndị na-adọ akpịrị maka egwuregwu ahụ. Otu egwu bọọlụ Super Falcons ga-alọtaghachi n'egwuregwu Olympics ịsọ mpi nke ugboro 4 ya kamgbe ha gbachara nke ikpeazụ ha n'ịsọmpi na Beijing nke afọ 2008. Tupu nke ahụ ha tozuru oke
tupu nke ahụ ha tozuru oke ugboro abụọ maka egwuregwu ahụ na Sydney afọ 2000 nakwa nke Hiriodo na Athens n'afọ 2004 ebe ha nwetara okwe dị mma iru agba nke na-esote nke ikpeazụ kacha bụrụ ogo edekọrọ banyerela mba Afrịka ọbụla n'egwuregwu Olympics ruokwa taa. Otu egwu bọọlụ ụmụ nwanyị bụ ọkaibe n'iko AFCON nke ụmụ nwanyị nwetarala ya ugboro 11 bụ ndị kacha mee nke ọma na mba Afrịka. Ha ka bụkwa ndị otu egwu bọọlụ ụmụ nwanyị si asọrọmpi iko AFCON rurule agba nke na-esota nke ikpeazụ na asọrọmpi iko FIFA nakwa na nke egwuregwu Olympics. Igbo ndị ọma, n'ebe ahụ ka anyị na-achịsa ọwa n'akụkọ ụwa nke taa. Mana tupu anyị apịachie ya kpamkpam, geghachi ntị n'isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Onye inspektọ ndị uwe ojii ndị nkịtị mmadụ 3 nakwa ndị ọkpa egbe mmadụ 2 anwụọla n'otu mwakpo nke awakporo ndị uwe ojii n'Aba. Ụlọ akwụkwọ ọmụmụ ihe ọrụ ubi ga-amalite agụmakwụkwọ na steeti Abia n'ọnwa Septemba afọ 2024 a anyị nọ na ya. Onye isi ala Tinubu ekwuola n'otu ECOWAS ga-anọgide na-eso mba Burkina Faso, Mali nakwa Niger na-enwe mkparịta ụka maka udo. Ekele m gị onye maka ị na-ebe ahụ kirie ma gee ntị n'akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe anyị ga-ewetakwara gị akụkọ ụwa ọzọ. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bọnụ.